want to go to the other way. I'll give over to the family for our all you have to do is to cool down because every person has no one. I believe a gamata, a bugally, a bugakago, Aquaba, Nerolia, his ingru was him. What I will give me now. How can a Baptist know him? You have been baptized, and there's no more baptism. Oh, God said against the oh, ye young guy, a ball like an about Brooklyn. No, a parallel to us. Gave back another about Brooklyn. Oh, miracle. I will go a Kalagani. John the Baptist on a man of military in my mind on a baptism by bucket. What is the problem? Ogini. Oga Karamu man and Burumania. They go to Nom Tawa, Chagidulo, Chagidulo, Potaya, Pitoshicharam everywhere. Eh? Are you John American and Muna Wanyano? Go. Eh? Ogini Pano. Eh? You're good. Calm yourself down. Butu. You walk in away, you walk as in Hobla. Eh? And when he make na Konya, Pamo deba is only Brumadu. Mba reason so bu. Eh? Calm yourself down. Lena in a kumoko kita. In a kumoko. And oh. Ngo. Abiam kan we go and see is one again one put in account to data. Okay. Ezioku. So bad, I get with the Diego. Get with there. Ego lady, huh? 150,000. 150. Again, you boom on a car 150. Let me saw when hot in your gnadu go on a cook before. No tea, I know. Manan came chori in your gay. A girl with an angel like one. Ngo. Eh? Asam. My love. I'm talking what happened. Eh? Oyom. Against can cover your former. Egri name. Oh my god, the man. Eh? Inye me guam, until you look kind when be there about logistics. Two people and yes, na village apo. I ain't gonna target. Eh? I told me that Ogun with Timothea, give me now. Until you look kind when and you be a bit somewhere. Eh? I say, Papa, it's just on a village. It's just a village gear. Mankwa. You mean I make a god the man, and ya bore that your salary gown. And you cook your angle. Eh? One no so bad, ho. You get with the honey, oh. You say, Gilly,
ga-enweta ya. Nya ị ga-enye m ihe niile. Ego niile. Hey! Hey! Ngo. Ngozi imekwala nka ime ọzọ ee. A na-ekwu ka ibiri imekwa ọzọ ee. Hey! Ngo. Lema ngwa gị. N'ụwa m n'ụwa ọzọ m ga-anụ gị. I must marry you. Ngozi ịma ị na-emere m o. Hey! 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 Ma alụkwa gị n'ụwa m ọzọ. Hey! Nwikorobịa dị ka gị bụ sọ mma ịkwadochakwa na ịpụta ịtamuru nwa ha nwụra ebugara mọchọrị omerega awolose gị ihe a gị sinsi mma gị batara n'ụlọ anụ nwa ha nwụra biko nwa nke ahụ aha enyi nke bụ eziokwu bụ na obi adịrọ m mma because aghọtazi m ife na-eme ọ dị ka chi na-eji na-efo ego a na-akọ m onwezi onye kwe m nkwa n'ụwa anụnwa na-emezu ya sọsọ ofu onye ọ bụ na ọ bụrụ onye aka m ịtagbu onwe m n'afọ na ka m ji wee sị ka m bịa ka m ghọta ihe na-eme maka aghọtara m ihe na-eme ị nwere anya ma ijiri afọ ụzọ mara ndị bụ ndị iloyi gwakene m ka isi wee chọọ ka ego na-eruli ka mmiri ma onye nwa bụ onye na-eweta anya bụ ego gị na-eruli ka mmiri ịdị eni anya ọnọdụ na mwute eziokwu nnukwu nwaanyị ị ga-agbalili m ife maka aghọtara m ya eziokwu bụ na mgbe ọbụla nje ụlọ mkpụrụ nne m ebe ọ na-eli alịla mana ịmago onwere ka m esi wee jụọ ya ihe na-ewutie bikos njụọ ya na ọma nsakwu m ndị mụ ife bụ ndị na-ege okwu ndị okenye ide ene nne ya anya alili na-egbu nne ya
idolu nwa arụ a na-ejikọba nne yi efu alili na-egbue ị ga-anya ntị n'onu malụ na iwe dị ya n'obi ịnọdụ ime nne ya anya ngwa ka njụ anyị ịmalụfụ na nne yi mụli na-aya ọya a na-akpọ partial stroke ịmalịa achọ m gonwe ihe nọ n'akpa gị ịfọrọ ka isi arapụta onwe gị akọrọ m jụ gị ịzabaga aja ị chọrọ ka ị nwụọ anwụ ịchọgo ka ị na-elu ife nwụọ bịa na nzuzo Emmanuel kesi m ibido ozugbo ori ọ na-emere m isi ka aṅa ashị Emmanuel ife a bụ na ego m nunu ọkwa na okpuru opilo ka i weta ya n'okpuru pilo anyị onye pilo gị na onye na-eme anyị mụ na gị na-eme anyị Emmanuel ke bụ na ihe iji emekwa n'otu a isi ke ihe na-eme ke ihe mmelụ gị ịchị igbu mụ ebe ife ọjọọ wee mụpụta gị n'elu ụwa ọ gịnị ọ nwanne m nwaanyị Sonia ahụ adịghị Sonia ahụ ya niile na-ere ọkụ obi na-akụ ya kpụmkpụ achọrọ m iji ego aka mgbapụ gotere ya ọgwụ biko ọgụrụ 1000 nwa onye mmecha mmeghachi gị biko ọ bụ Sonia Emmanuel ego niile na-arụta ị na-enye Sonia na nne achọrọkwa m ịma maka nwoke ọ gbasara m na ọ bụrụ ego m mana nke a bụ ego nke m ndebe ka m wee sie ofe ịma na ofe adọrọ n'ụna eri ụnya ofe adọrọ n'ụna edebe emebe ka m wee sie ofe iwolie ka wenye ego ka ife m mee gị nwoke m si n'iru pụọ biko si m abụọ ama akọgheli mpama maka kwu nye ma nọrọ nwa were ego nwe sinu na wepụ biko nụ hai gị nọ efetiri nwa nke a n'ụdị ọnwa biko nụ Sonia ga-erunyekwana nwa m ori otu ụbọchị ma Chukwu ekwe na ezi nwanne m ahụrụ m gị n'anya jidenụ m aka maka mụ na gị bụ ofu ebe elu m ala mmadụ apụghị ikewa anyị nwanne m ahụrụ m gị n'anya ezi nwanne m ahụrụ m gị n'anya oge dị nwanne
biko oge da chọrọ ka ihe tụrụ maka chọrọ m nchọnchọ ego na ọ bụ na ị nwere 5,000 3,000 4,000 6,000 biko my sister Sonia nwanne m nwaanyị arụ adịrị ya ife ihe na-ere nwanne m na ahụ ya na-ama jijiji dị nwere ego m ji n'aka biko nna m na onwere ego nji mgbe ọ bụ na ibi nana m ego ama m nke bụ asị ma m nke bụ eziokwu Ogadi, you are my only friend. How can I be lying to you? Mantroga now. Eh? You know how precious that girl is to me. I can't be playing with her health. You can't be playing with her, but it actually can na bianso. Kite na bi na na biko na hapu go di here na moto emecha ikwu nke ha but ko di go dundu biko oh. You're the only friend ma gbakuru. Ima ihe mu no Okechukwu na eje. I can't go to okay. Biko. Okwa maka gi o. Thank you so much. Okwa maka gi o. Chukwu goziere m gị biko. Ka je no nwe belego nwe no ka mara mesi ni me ya buru 1000 ka nye. No no gị. Buru 1000 please. No no. Just this very one. Just taste this one. Taste it so they can take your drugs. Sonia. Yeah, drink water. Drink water. Will you take drugs without eating? Take me in here now. Hmm? Afụrụ m gị n'anya ezi nwanne m afụrụ m gị n'anya jidenụ maka mụ na gị bụ ofu imelu m ala onweghị onye pụrụ ikewa anyị nwanne m biko dịkwa mma ihe na-eme nwanne m biko rapụ ya aka jidenụ m maka afụrụ m gị n'anya ehi na-enweghị ọdụdụ chi ya na-achụrụ ya ijiji Chukwu okike biko bịa gwọọ nwanne m onye eluigwe bịa metụ ya aka biko metụ ya aka karụ ya dịkwa mma ezi Chineke m nụrụ olu m ọgwọ ọrịa eze bịa gwọọ nwanne m Chukwu na-agwọ nwa mgbenye bịa gwọọ nwanne m metụ ya aka ka ọrịa ya wee gbalaga ezi Chineke m gwọrọ m ya ịgbakego nwanne m fụrụ n'anya betidebe aka Edi onweghị onye ga-ekewa anyị emelu mana apụghị ikewa anyị jidenụ maka mụ na gị bụ ofu emelu mana apụghị ikewa anyị nwanne ahụrụ m gị n'anya ezi nwanne m ahụrụ m gị n'anya jidesie m ike maka mụ na gị bụ ofu emelu mara mmadụ apụghị ikewa anyị nwanne m ahụrụ m gị n'anya
Auntie, good morning. Auntie, gịnị dị ya? Auntie, stroke kwa. Mba o, ọwụkwa stroke. Anyị nọ n'ụlọ mmetiwe ụkwụ ya ma agbaba n'ime. Gbapụkwa ga gotere ya bam were masaji ya ụkwụ maka anọ m na-eche normal arthritis na rheumatism na-eme ya auntie. Oh, stroke. Auntie, dị sure no stroke. Auntie, amanụ m otu isi ajụ m. Achọ m ka ị chụọ m n'ọrụ a. Ọrụ a ka m ji enweta ego m ji eri nne. Okay, auntie. Auntie, daalụ. It's all for them. Well, look, I come up with you. Okay, be funny. Okay, na Messi. Ebe ka ijezi wekpocha nwa niile. Hey! No, come on. Ahụ ekworo ka ịhụ ya. No, nwa m. Hey! Inukwa no. Marụ amakakwa go. Nne m ka ife a ga-emekwanụ. No. Nne onye nwezi agbaragbu na si na ụgbọala. Ọ nke m. Mba. Ọ mụ nwe. Sonia. Ngwi baba mota. Hey! Hey! Chibo! Hey! Chibo! Nemo! No! Ngwi baba mota. Ọ mụ bụ. Hey! Nke a bụ nke obere nụ m egote gị moto. Ngote gị moto mkpọtakwa onye ga na-anya gị. Ị ga-egotere m moto? Kpọtakwa onye ga na-anya gị. Hey! Onye ka m bụzi? Onye ka m bụzi o? Afụkalugo mo! Afụkalugo mo! Onye ka m bụzi? Ihe ọma wepụta na be m. Ife ọma wepụta na be m. Hey! Ebe ka fa nọ. Kedu ndị ofu anya? Ndị ọnya akpa enyi osu. Si na ife ọma amabata na be m. Si na agburu be m ọnụ. Kedu onye agburu be ya ọnụ kịta? Ife kada be m bụ ebe agọsila agọsi. Ebe agọsila agọsi ka be m bụ. Ihere ga-ekpuchi ha. Ihere abịago nke ha. Ihere abụrụgo nke unu. Okwu ịnọ. Okwu ịnọ wee bata na be m. Ihe ọma wee bata na be m. Chineke. Chineke mụ nara ekene. Onye dịka gị nwere onye dịka gị. Nwa m nke bụ agbapụta. Ịnụkwa. Hey! Chibo, egwu atụbụkwanụ mo. Iso dị ife ọma batara na peba. Hey! Jehova. Nne m nọ ịma nkwanụ. Ịma na-eri m arụ. Mụ na ịmasọ. Ke ka m ga-esi bịazie mma ndụ ịma wee bịaba. Ịma na-eri nwa nọ n'ime moto. Bịa nụ aga m anatazi hapụzi ma ya na onye ga-anọ. Edu m ya wee nata. Ịma bịa kelee nne gị. Ịma ngwa nụpụta ka anyị kelee bịa kelee mma. Leenụ mma. Ịma nwa m. Ịma leenụ mma. Negodu ka nwanne gị nwaanyị si wee na-enete gị anya ọfụma. Ịbụrụzie sọ mma. Wee ka na-emekwa ihe anyị na-eme. Hapụ ihe dị na moto. Ndị baga na moto. Nwa na-atọ nwa ha. Onwe onye nwụrụ ndokwa. Nne bozina mezie nu mebere. Olu emeso kwa. Mebere biko nu ozugo. Ebere asọ nwụ. Ebere ihe ọwụta isiri m.
mekwata sebere nwa Nebere nọ ya. nkịta na ọnwụrụ ahụ ewu ahụ ọma na mma asị kraịst batara ọkwa na kraịst mi o onye ọbụla ahụ kwaji nkwụ na-ese ihe ọbụla etighị n'aka ya wepụga asị egwu ọta nke ebe osisi ịba na ekiti ba gozi anụ na-ebe kwesịrị mekwere ma onye ome kwesịrị kwadogwo gị bụ ọkụ na-enwuli elu gbagba onye mụrụ nwa ọkwọ mụrụ nwa ahụ gị mụọ nwa gị uru mana onye mụrụ nwa sị ataba ahụhụ ọ dị ekwesị ebe asị ebugila emọta ndị ahụ eriri ihe eri emiri ya mba ga-aga egwu egwu ekwesị asị asị a ga-ebula gị ndị ndị nwambala nwa apụtacha n'elu olugbo ọkpọta nke Emmanuel ọgakwuru iji Emmanuel n'ụlọ ji n'ilu ọbụrụ bredi ka m ka dị ka ọgwụgwụ ka m banye n'ihu ụlọ onye bụ moto na-ebudo ele n'isi ụlọ olu makwasị bewa na achọ gbagbo azụkwa mma nwere nga onye na-ewelata nkụ ga-akwụsịkwa ya ndị niile lekwa nga aka mee ya otu akwa na ihe dị na moto onye ọbụla ekwuru mata isi na-ekwe ya ọgbarụzi agwa nkụta akwatara mmadụ n'otu ya taa ndị mmadụ taba ịkọ asa ga-ebula Mama, let me go and get the things from the book. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.